Akwụkwọ nke Matiu isi nke 11. O wee ruo na mgbe Yeshua chịkọtara ndị na-eso ụzọ ya abụọ, ọ hapụrụ ebe ahụ ịzụ ihe ma kwusaa ozi ọma n'obodo ha. Mgbe Jọn nụrụ ọrụ Yeshua n'ụlọ mkpọrọ, o zigara mmadụ abụọ n'ime ndị na-eso ụzọ ya ka ha sị ya, "Ị bụ onye mere ọrụ ya? Ọ bụ gị bụ onye na-abịa ka anyị kwesịrị ịchọ onye ọzọ?" Yeshua zara ya sị, "Gaanụ gwa Jọn ihe unu nụrụ na ihe unu hụrụ. Ndị isi na-ahụ ụzọ, ndị ka na-eje ije, ndị ekpenta na-eme ka ndị ntị chiri dị ọcha, ndị ntị chiri na-anụkwa ihe. A na-akpọlite ndị nwụrụ anwụ, ndị ogbenye na-anatakwa ozi ọma ahụ. Onye a gọziri agọzi ka onye na-agaghị eme njọ." Mgbe ha na-apụ, Yeshua malitere ịgwa igwe mmadụ ahụ okwu sị, "Gịnị ka unu pụtara n'ime obodo a?" Ọ zara ihu, "Ahịhịa nke ifufe na-ama jijiji. Ma gịnị ka ị pụrụ? Anụ, nwoke yi uwe dị nro. Lee, ndị yi uwe nọ n'ụlọ ndị eze. Ma gịnị ka unu gara ịhụ? Onye amụma? Ee, asị m unu, ọ karịrị onye amụma. N'ihi na nke a bụ onye e dere banyere ya sị, lee, m ga-eziga onye ozi m n'ihu gị, onye ga-edozi ụzọ gị n'ihu gị. N'ezie, ana m asị ụmụ nwanyị n'etiti ndị a mụrụ nke ka Jọn Baptist ukwuu. Ee, onye kacha nta n'alaeze eluigwe ka ya ukwuu. Site n'oge Jọn Baptist gaa n'ihu, alaeze eluigwe na-ata ahụhụ n'ime ihe ike. Ndị na-eme ihe ike na-ejidekwa ya n'ike, n'ihi na ndị amụma na ndị nkịtị niile ebuwo amụma banyere Jọn. Ọ bụrụ na unu ga-anabata ya, nke a bụ Elaịja onye gaje ịbịa. Onye nwere ntị ịnụ ihe, ya nụ. Ma gịnị ka a ga-eji ọgbọ a tụnyere? Ọ dị ka ụmụntakịrị ndị nọ n'ọdụ ahịa ma kpọọ ndị enyi ha, ha wee sị, "Anyị kwara akwa maka unu, unu akwaghị akwa. Anyị kwara akwa maka unu, unu akwaghị akwa." N'ihi na ọ bịara iri ihe ma ọ bụ ịṅụ ihe ọṅụṅụ, ha na-asị, "Ọ na-arịa ọrịa." Nwa nke mmadụ bịara na-eri ihe ma na-aṅụ ihe ọṅụṅụ, ha wee sị, "Lee, onye na-eribiga nri ókè na onye na-aṅụ mmanya vaịn, enyi ndị na-anata ụtụ na ndị mmehie, mana amamihe na-esi n'aka ụmụ ya pụta." Mgbe ahụ, ọ malitere ihu obodo ndị e mere ọtụtụ ọrụ ukwu ya, n'ihi na ha echegharịghị. Ahụhụ ga-adịrị gị, Korazin! Ahụhụ ga-adịrị gị, Betsaida! N'ihi na a sị na e mere ọrụ ukwu ndị a rụrụ n'ime unu na Taịa na Saịdọn, ha gara echegharị n'oge gara aga, na-akwa mkpa na ntụ. Ma asị m unu, ọ ga-adịrị Taịa na Saịdọn mfe n'ụbọchị ikpe karịa unu. Ma gị onwe gị, Kapanọm, ndị e buliri elu, a ga-eweda gị ala mmụọ. N'ihi na a sị na e mere ọrụ ukwu ndị a rụrụ n'ime gị n'etiti ndị Sọdọm, ha gara anọ ruo taa. Ma asị m unu, ọ ga-adịrị ndị nọ n'ala Sọdọm mfe n'ụbọchị ikpe karịa gị. Yeshua zara sị, "Ekele dịrị gị, Nna onye nwe eluigwe na ụwa, n'ihi na ị zọpụwo ihe ndị a n'ebe ndị amamihe na ndị nwere ọgụgụ isi nọ, meghekwa ha nye ụmụaka. Ọ dị otu a, Nna, n'ihi na ọ bụ na otu a ka ọ dị gị mma."
Nna m enyewo m ihe niile. Ọ dịghịkwa onye maara Ọkpara ahụ ma e wezụga Nna. Ọ dịghịkwa onye maara Nna ahụ ma e wezụga Ọkpara ahụ, na onye Ọkpara ahụ chọrọ ịnapụta. Bịakwutenụ m, unu niile ndị na-arụsi ọrụ ike na ndị na-ebu ibu arọ, meekwa ka unu dị mfe. Bilienụ yoku m n'elu. Mụta ihe n'aka m, na m dị umeala n'obi. Unu ga-ahụkwa izu ike n'ihi na yoku m dị mfe. Unu bụkwa mkpụrụ obi anyị, n'ihi na ibu ndị dị mfe.